ka m na-eti n'obodo Igbodo mmanwụ arọchi m dị m ka ọgbagote ego ndị be anyị egwu ejuo m n'ụla egwu etetego m n'ụla si n'ụtụtụ tile egwu m nnabụ egwu amagọkwa nne m ya egwu ọrịa na-eze m Igbo mma mma ọrịa na-eze m Igbo mma mma nke onye chiri nnazelu ndị be anyị nnabụ ha na-akọwakwala onu egwu m ndị be anyị mụ bụ twista wa mama obele nwa kosebu anya egwu ka m na-etiliti m ọgwụ egwu ka m ji eje obodo egwu arọbele na egwu ihe ọgwalọze m ma na ihe ọgwụ dịko olu oge ndị agwa oge egwu m emene m ma nne mere ndị na-etili oke egwu anyị eje obodo jee nata egwu anyị eje mba nata nwanne mmadụ atụ n'egwu nwere ike na anyị nọ n'ọgba egwu ọgalide nwere Igbo bụ na emu na-egwu alụsị ma ọlụ onye na-edu onye ọgalide asị m emekwe nne m ma nne mere ndị na-etili oke egwu m egwu ọgalide nwere Igbo bụ dịka ọgalide alụsị ndị kwu na-emu asị m emekwe nne m n'egwu ma nne mere ndị na-etigwe egwu alịwa ma lefọ mmanwụ sarịsaba nwoke nwe alịwa nwanne m nwetibụla ebu na ikolobia egwu ete m n'ụla si n'ụtụtụ tile egwu m nnabụ egwu bụ natalichi ka ọ bụ arọchi m aka na-eme ọgọ dalụ otuto nne mmadụ nke oge eli n'akọkwa ya n'ụwa nwoke nwe alịwa ọfụma dịka nwoke nwe fọma nwanne nwoke nwe fọma na-anụzikwa onu egwu anụ nwere obu na-eje lagbu ozi duto gịnị ọbalaka nwa agwụ na unibo ọnụ nwagwụ a na-atara ahịhịa ma tata nwoke nwe alịwa ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-emegwe n'enu nwoke nwe alịwa ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-emekwe n'ụwa maka na egwu ete bọọlụ n'ụla egwu ete m n'ụla si n'ụtụtụ tile egwu m nnabụ egwu ete m n'ụla nsị na nwata tile oke egwu abụrụ abụla erakwala egwu n'aka n'obodo obi ibe ka na-agwa alịwa ọbụna na-eti egwu ọbụna na-agbari egwu n'ọsọ mgbụlọ ọhịa gbarịla egwu n'obodo nwoke nwe alịwa ọbụna na-agbari egwu n'ọsọ mgbụlọ ọhịa gbarịla egwu n'obodo anyị n'ụwa dịka ọbụna ọ na-agwụri egwu n'ahụ ọbụna a na-agwụgbu egwu n'ahụ mgbụlọ ọhịa gwugbula egwu n'ahụ mana nnabụ egwu nwe egwe ezi egwe nwoke nwe alịwa nwanne m nnoru n'ụtụtụ ndeti egwu m nnoru na-ebe na-agụ akwụkwọ ndeti egwu nne meli ndị wayọbati m a sị na aka ụlọ onye na-azọ ya ibe onye bụ nne n'ụwa nne ka na ya abụkwala iche nne ebe ọ bụ na egwu mara m ka ntibezie egwu maka na nnebe egwu na-etiliti m na ma watarakwa n'anya ibe onye niile bụ egwu Uchenna na-eti egwu trapụ nwanne m ka ọ bụ ịmala Uchenna nwanne m trapụ na-eti egwu nnabụ egwu bụ natalichi egwu ka ndị edo obodo jee nata nwoke nwe alịwa nne ka m ji nwa ebe ọgalide tata agbara m ọgalide nwere Igbo bụ na emu na-egwu onye mere bọọlụ na egwu enye ma nye mere ndị na-etile egwu nnabụ ibe na ayọkwa n'ọgalide
nne nwanyị asamụ ihe emekwana m n'ibe nnọ ọbịa mụ na uche na-ekwu n'ibe isi igbodo mmanwụ egwu eji eji obodo jee n'ata ọbịa mụ na uche na-ekwu okwu m egwu alamkpo nwere obi dịka alamkpo wee obele nwanne tụwe stawa ma mee egwugwu nnaba egwu nwetego nwanne m n'ụlọ n'obodo alamkpo nwere obi dịka alamkpo nwere obi ka m gwago ogwu wee bụrụ na na-agbari egwu n'ọsọ mbụrụ onye gbarịla egwu mana nnaba egwu egwu ezi mgbagharị ọkara otimụha alamkpo nwere obi na-anụzikwa ọnụ egwu wetụta onye mmadụ n'elu ụwa nke ọ ga-eli nne ka ọkwa na igwe li ọnwa ị na-anụ ka mụ na-agwa oke egwu m egwu eji eji obodo jee n'ata egwu eji eji obodo jee n'ata ọbịa mụ na uche na-ekwu n'ibe nọ ọkara ọchịmụdị m ka okwutego egwu eze nwanyị daalụ ndị be ya ri mgbe m bidoro tiwekwe n'egwu ha n'ọbụ tata bụ mbọsị izizi mbịali n'iru ọgalide si ka ntị egwu m maka na nnaba egwu nwa na-echuzi meghe egwu ọgalide nwere igbo bụ ọgalide egwu ete m n'ụla si n'ụtụtụ tile egwu m emekwe nne m nnaba ibe na ọkwa n'obodo ga-eti egwu anyị eji obodo jee n'ata egwu anyị eje mba n'ata ọgalide nwere igbo bụ ọgalide alụsị ndị kwu na-ekwu ọgalide nwere igbo bụ ọgalide asị m ya emekwe nne m ya emekwe nne m asị m fụnụ ụba m nzu egwu ọgalide nwere igbo bụ mgbagbo ogwu irụkọ ọlụ dị irụkọ ọlụ dị emede m nwanne m egwu ọgalide alụsị ndị kwu na-emu alụsị ndị eji obodo dị na-atakwu n'otu nzu egwu egwu ọgalide nwere igbo bụ ọgalide hụ obele nwanne tụwe stawa ma egwugwu kwunu ba m nzu egwu ọgalide nwere igbo bụ ba nzu egwu kwunu ba m nzu egwu nnabibe na ọkwa n'ile obodo ọgalide nwere igbo bụ daalụ egwu anyị eji obodo jee n'ata egwu anyị eji obodo n'ata ibe mene pọl egwu maka ibe dị n'egwu nwere ihe nwere nna ọgalide ọgalide bụ ibe ka nna ayọ gị ọgalide ka anyị jiri egwu emebe mkpa ka anyị nwere egwu ewa mma ka anyị nwere egwu eme ibe dị mma duto gịnị ndị na-eti egwu na-esi na ha na-alụ ọzọ nọ ha na-agba mkpa otu ọgalide nwere igbo bụ ọgalide ana m ayọ gị ka anyị nwere egwu emekwe dị mkpa ka anyị nwere egwu emekwe ọgalide ọgalide bụla ibu na-emu ndị egwu amamụ emekwe nne m ma nne mere ndị na-etili oke egwu egwu aja eji obodo jee n'ata egwu aja eji obodo jee n'ata ọgalide egwu ọgalide nwere igbo bụ ọgalide egwu nnewe ya asamụ igwe alụsị ndị obodo jee n'ata wedo mụ na uche na-egwu ya egwu wedo mụ na uche na-egwu ya egwu amamụ na-azị egwu amamụ na-azị ma nwa nwere ire mmemme ibe ka na ayọ gị ọgalide nke onye ya olu na-eme nwanne m anyị nke onye abụghị isi ka n'ụfọdụ ọnụ ka gwọ ọgalide nwere igbo ọgba igwe wabụ obere ọgba igwe bilesi ibe mene egwu aje do egwu na ande ti egwu ai mala ani aya ka betali gevi egwu olu na egwu ọgalide obi be ka na ayọ gị na ayọ si gị n'ike ogologo ndụ na-arụ isi ike nna ka mụ na ayọ gwa nne gị onye dị ndụ n'ụwa nwere olileanya ka anyị na-ayọ nne ka anyị na-ayọ gwa nne gị anyị si ka ị na-ayọ ogologo ndụ na-arụ isi ike ka ikuku ego kwụsị anyị ka o kwụsị anyị ka o kwụsị ụmụnne anyị ka o kwụsị ndụ ya anyị
kaidi kiba enowa ọwa nabi wa na ozi no na eyo egwu kai dopodo egwu amamu nazi nleti egwu ya mo bi benno ya de mafu egwu egwu wa mambala welo mo mambala kwani twista wa mama wa mambala wanda mari kangwa gogu egwu eje memo na kai neti onyenna egwu kai ji dopodo na onyenna egwu mamu bolu ni benno sina wata tilegwu mo nyenna nebeli mebele na egwu maka ni be di na egwu nwere ike kwe ni nne mamu bụ mata wetiwe wene egwu oye no boka mu na egwu ibe ka na agwa gị nebeli mebele duto gịnị ilo di na egwu nwere ike kwe ni nne nna mu lo bolu anoze ndo imana wago sewa na gomo kpajie nganga odogwu na agwụ arọ wo nna mụrụ na agwọ mana wago sewa na gomo unu ka nji meziele nna emekwe nne m n'ibe na-eti ọkara timodi m ka ọbịa mụ na otu egwu n'ọnụ mụ nna bụ egwu nweta ụmụ n'ụlọ nsi na nwata tili oke egwu egwu anyị eji obodo jee na egwu anyị eji obodo ina olu na mmanwụ ndeti egwu mu egwu amamu egwu abamu ennabe egwu kono daliti ni benno agbalu oye ngana agbalu wake wana mu de wana agbalu obo madu ne mo we no ti na mekwe nenu agbalu oye saka wana egwu eje mmanwụ na ka anyị na-eti agbalu wanga wana agbalu diko o mobele nwanne na be egwu nwa gwagwa ni mo gelega mama mari be mmezi wake wa agbalu ka ngwago okwu n'ezie na ọ bụ na na-agbari egwu n'ọzọ mbụla gbarịla egwu nna bibe na akọwa mana egwu mgbagharị ọkara ọchịmụdị egwu ka ije bụla ekene ka ije ekene onye Starboy kebụlụ mba ego nwammi gwọrọ aka na-eme ọgụ chukwu gozie yi ọtụtụ onye mmadụ nke oge eli na-akọkwana nna bibe na yakwa n'ichi ọkara ọchịmụ egwu anya dị obodo jenata egwu anya dị obodo jenata egwu nwanne m obi onye na-eli eje ka mma lụọ n'egwu na mama li amala nnekwute n'aka na-agwa gị nwanne m obi kwani twista wa mama obele nwa ọnwa gozi egwu anya ejima tole ejima na ndị ata egwu ka mụ ji agwazi ụwa m nwanne m obi osụtọ onye mmadụ oge dị n'akọkwanya ọgbọ ka m ji jawara egwu oge ụmụ na mmanwụ n'ibe esi egwu nwanne m obi ga oke nwa epiti weta ya otu nsawa mama oye adịla ya mmụọ nne nna egwu ekene yi na bibe na agwagwa n'ịga ọhịa nna na alụ n'ebe isi nweta je mụ n'ụwa wobuti na ahụngọ na ọ bụrụ nwanne mmadụ na ahụngọ n'ụwa ọkara ọtimodu gbagote ego ị na-adalụ nwanne m obi gị kene jo mụ dalụ nne m oluo m na mmanwụ eze nwanyị daalụ ọlụ nọ chukwu gozie ikpeweli na ebele maka na ibe dị n'egwu nwere ike kwe nne mana anyị bụ na nwata anyị dị na nwata tile egwu obibe ka na-agwa gị eze nwanyị anyị bụ obele nwa m nwere ịma mali n'egwu mana ibe dị n'egwu nwere ike kwe nni ebele na anyị ekpele na-azụlụ na anyị ekpele nne na-azọkwa nne nwe ekpele nne na-azọkwa nne nwe ọkara gbagote ego ọkara gbagote ego nne m oluo m na-egwu n'eti egwu aliwa nwere egwu aliwa nwere ibe ụlọ aliwa
alewa mmadụ kedede okwu mmadụ kedede eze nwanyị nne m agbabila eso ya ọkụ nwoke nwe alewa ọfọma chief executive officer CEO Sareza Ba egwu eji eje bụ anata aka anyị na-eti ọgwụ egwu ka anyị egwu eji eje bụ anata egwu okwu mara ya egwu nwanne m ọsado dịka onye bụchi nwanne m oyi nwoke nwe ya bụchikwu nwoke nwere ebuchikwu nwanne gbalịa enwe ọta ndị mụrụ ha takwa akpaka onye buchi nwanne mgbe oyi nwanne otu na-akpụ ozu arụ nwanne otu na-akpụ ozu arụ ibe na-asị a na-enu nwanne adị nwoke nwere ebuchikwu dịka nwanne otu na-akpụ ozu arụ nwanne otu na-asụ ozu arụ ibe na-asị a na-enu nwanne adị ana nwoke nwere ebuchikwu ego na-ana na ma ọ na nwanne adị ana ụnụ gbadegwu anya nwoke nwere ebuchikwu ka mgbakọ okwu ụnụ gbadegwu anya na nnabụ egwu ege anyị na-achụrụ ụwa na mgbagwu anyị na-achụrụ ebe ụwa na mgbagwu gwanị nnabụ egwu aji ije ebene anyị elusi enu na abana ndị be anyị anyị ejego Benin Republic jee tie egwu n'ata nwoke nwere ebuchikwu gwanị nnabụ egwu aji ije ebene anyị elugo Benin etiwe egwu anyị etigide ego egwu ọkala mgbe na mbarawa na-egwu enye ọ bụrụ mụ na-eme nwanne n'ọtị na-eme egwu ọtị na-eme egwu ọkara ọtị mọdụ m gbagote ego nwoke nwe bụ ọma nwanne biko ngige na-eli m alakpo nwere obu maka na anụ nwere obu na-ejela agwụ ozi anụ nwere obu na-ejela agwụ ozi alakpo nwere obu dembe alakpo nwere obu dembe alakpo nwere obu otu ista wa mama egwu ugwu kwani tu ista wa mama obele nwa gosi bụ anya na mmịata obodo eze ejima tole ejima egwu ka ndị echiri ọnụ maọbụ egwu ka m ji edozi obi egwu anyị eji egwu anyị na-eti egwu anyị egwu etiri ibe yiri tiwet ọkenwa nwanne ọkenwa agadi mana agadi na-agba mbọ ịmana agadi na-agba mbọ na-agba ebili ọkalịa na ebe anyị nwanne ọkenwa agadi ọkpụla egwu na-ebi adị egwu anyị ana m asị ọchị na-asa nwanne ejo egwu tili ibe yiri tiwet ọkenwa nwanne ọkenwa agadi ọkpụla egwu na-ebi adị egwu ya sị kudemu jewe debe ka nke nwe egwu anyị eji obodo jee n'ata egwu anyị eje mba n'ata nwoke nwe alịwa nwanne m oyi agbabila n'ike etu onye ọkụ olilere ike nne mbọ sọza ya nọ n'ikwu onu nwoke nwe alịwa maka nje nwanne biko keleli ma ọ bụ m odogwu ebele nna ebele ya tata ibe ọdọgbere ndị be anyị na-eche na ọgazigo n'ụwa oke nwe alịwa ndị adị edo obodo nwoke nwe alịwa mmadụ kejogo egwu anyị edo egwu anyị edo ọ bụrụ m na-eme nwanne n'ọchị egwu ụra na-eze m igbo mma onye tili na eze gweli anyị eje meti egwu agbabila ni etu onye ọkụ mgbọsọ ga ya atụ olu ụtọ ọba nwoke nwe bụ ka ngwa gị okwu ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọchị na-eme
egwu atụ onugbu nwanne atụ onugbu nwanne ka m gwa gị okwu ị na-ebi enu gị na-ekpele maka na ihe ilo dị n'uwe gekwe nne were ige nwenni na-ekpe ekpele maka na ihe dị n'uwe ige nwenni egwu wetimele na anụzikwa olu egwu iso na ndị nna m osielimi ka mkpọ gị ngwa gị n'ihe na-esiri m ikpegheli m ekpele egwu nwanne m bụ na atụ onugbu ka anyị nwere arụbụ bilenu anyị nwere arụbụ bilenu maka gịnị adatụwa n'ike n'ụwa ihe niile nọ nwere nwanne m obi gị na-anụzikwa olu egwu otu istawa mama obele nwa gozebụ ekele egwu egwu ete m n'ụla egwu ete m n'ụla si n'ụtụtụ egwu ete m n'ụla bụ onye nwanne m oyi obibe ka nna ya ọnụ n'ebele m ekpele duto gịnị ekpele nna na-azọkwa ndị nwa ya egwu atụwela obu atụ onugbu ọ dị fanalụ ọ bụrụ tata isi melive n'ezie na ndị na nwata agwọda n'ịbụlụ ugwu mgbe ahụ gisi melive mana ọ na-apụkebelu nwoke n'ụwa ọ dịka ọmara dị ọ na-eme egwu atụwela obi na-anụzikwa olu egwu egwu etuo m ụla egwu etuo m n'ụla ndị tie egwu atọ diko mmadụ ike dị edu obodo egwu aja edu obodo egwu aja edu obodo onenna dịka agbabilani esuo ya ọkụ agbabilani esuo ya ọkụ egwu m egwu m egwu aja eme mmanwụ egwu aja eme mmanwụ egwu aja atụ egwu nwanne mmadụ ike dị egwu eji eme mmanwụ na ka anyị na-eti atụ nwelu obi na nụziwo egwu egwu eji eje mba n'ata akpabila n'ike ọkụwa ọma mbala daalụ egwu jara ahụ a na-egwu ọbụla a na-aga dịka akụkọ Ena daalụ no egwu ijela mkpimkpu aga agagokwe mana akara mere dị na mpe